ebere na obiọma Chineke n'ebe mmadụ kere eke nọ dị omimi. N'ezie wezụga ọmịiko ya, mmadụ dị ka ala kpọrọ nkụ, osi anaghị amị mkpụrụ, ihe eji eme akaja, ọkpụ nwụrụ anwụ, nkịrịka nkata na ohu onye iro ahụ bụ ekwensu. Ya ka onye abụ ọma nke 130 ji were tie si, onye nwe anyị, ọ bụrụ na gị agụkọba mmehie anyị, onye ezi ga-akwụrụ n'iru gị. Abụ ọma megidere mfuli elu na mpako na ụdị ọbụla, na mmadụ iche na ọka ndị ọzọ mma. Ọ bụ abụ nke ụmụ Chineke ji ebudata onwe ha ala iji were nata mbuli elu n'aka Chineke. Be there.